Hello, Naija Elevation Sounds. Welcome another time to this segment. You know, we started this segment, I be the segment awful. So I Jiwayo now improve the segment. But today, when a powerful person, not today, he just finished a wonderful, powerful session. He needed for this session. He's a humble man. He's actually a prophet. Man, oh, that's a pastor. But better not confused with the Kayewa. So when I say, now I will, somebody that you will love to meet, you must have watched his section and you will watch his section. Today we have in the building Pastor Francis and Prophet Francis. You are welcome, sir. Thank you very much. It's a pleasure being here with you today. Thank you. Pastor, when you manifest, in a manifest in a prophetic grace, you hear the title. Well, we are trained to be humble. Even more than TBS once said, the more God uses you, the more you bring yourself. And title is not even the main thing. But after in the matter, or yet on personal ground now, if we go here to the man I work just now, Bologna pastor, then we hear so oh man, and I'm a prophet. Even my profession, were 5 years in university. I don't do another people, I'm an engineer. A civil engineer profession. Practicing, real estate, construction, real life. So, I would get general call over. Oh, yeah, you know, okay. Of your degree making. No way dimension won't forget that. You people need to go and watch this section I were with Pastor. It was beautiful. Pastor, here not today, boo. Igbo songs. Well, deeper revelation, deeper anointing. But before I buy any Igbo songs, how to put a know where you are calling mad Igbo? We are what your career. Like I'm joking, one example of my uncle. Oh, we more than Igbo. See, Chineke de very easy. He converted that in English. I don't want to say. And him and Obro, I will give you today. Nimo simili. I will give you ocean. If you tell you ocean, man, you could have to simili on banim. So you want a job. Before I abayana Diego, oh well, language is a kowata. Even I think the originator of language. I can't forget about giving me where you could. But give us open now. As you see, ne would nkowa jumi. Kai. Karia. Many years now. When your chat was your mabata na Africa, Nigeria, and Igbo to be precise. Eji Igbo nwafa baptism. Ndị ọcha asịghị kpaa afọ a ga-abụ nwa ụfọdụ akpa afọ ha ma Chinemere m Uche Chukwu Ngozi Chukwu Ifeanyị Chukwu ndị ọcha wetara ụka asị mba na ha ama mbụ ya sịghị na ihe abụ afọ sent dịka Matthew, Mark, Paul, Bartholomew, Teresa. Ihe a jisighị bụ afọ ndị ọcha bụ nọọsent ha nwetara ụka ha ma na ha bi n'ezigbo ndụ na nwa ha na-eme baptizim wee nwee ike zaa afọ onye nsọ biri ndụ ọfụma mana ha because afọ Igbo ị na-akpọrọ ha mara ya afọ ya na afọ anyị na-akpọ na ya eme nwa ma ebide ndụ otu kwesịrị ibi mana Chineke emega ebele after 200 years oziọma bata Nigeria ndị ọcha ghọtazie mini na afọ anyị ijezi bụ nwa afọ na Catholic usoro Roman Catholic asịghị afọ ọbụla ya bụ nwa nwee chukwu na ya ụmụ m na eme ha baptizim and ha nwere chukwu n'afọ ha Ifeanyị Chukwu
afọ anyị chukwu dịrị anya ewere ya as act of baptism. Ha mere ihe ha mere mgbe mbụ maka na ha amala mana nkọwa mmezi ha amala ihe dị na-agwa bụ na ndị ụwa che na asụsụ anyị enwere ike ma abịa n'ihe mmụọ maka na ha mara mana anyị aghọtago nke bụ eziokwu na asụsụ anyị nwere ike dị ebube so and ọ kacha mma na onye bụ nwa afọ Igbo ọ na-ekpe ekpere ma ọ na-eme ihe ekpere ọbụla o were Igbo nke bụ eziokwu bụ na ịneba anya o nwere ụfọdụ okwu a ga-ekwu n'Igbo atụlibie ka ọ baa n'oyibo ma enwezi n'ike onwezi strength ọ bụ na nsị mmadụ na onye a dị arụrụ ana onye a dị nkịrịnka oyibo ya kwuru ofu ihe enwere ihe dị iche arụrụ ana na nkịrịnka mana nwere ihe ka ọkatara ka ịkọwata ya n'oyibo ka o nwee the same weight onwekwe nke a na-akpọ apịtịpị na onye alụrụ ana na onye alụrụ alụ ana na onye alụrụ apịtịpị na apịtịpị bụ otu nke a bụ ya na onye a mechara bụrụ n'isi oyibo nwere ike isi this man is wicked this man is evil that's where it ends mana ya aba na mgbaanị ya gọwa anya ka ịghọta ihe dị iche na ihe ya na ibie dị iche so anaghị abụghị abụghị okwu Igbo ịma nkụwa nwunye n'oyibo ka o nwekwa kai because ihe na-ekwu bụ eziokwu onwe ya ga-akọwa bụ eziokwu ka ị na-ekwu mana ka njukene abịazie na worship because onwe ndị na-adị psychedelic na iwe agụ na-eme ya na abịa n'egwu Igbo ana-afụ gị as n'ịbụ elowa amaka ga-echịkọta gị elowa a sị gị na mụa eto m na Church of God Mission so oyibo ka a na-asụ mana ka m bido gawazie ụka na wetụrụ a na-asụtụ Igbo ya I started understanding a difference. So or the difference between the worship and Igbo, some Igbo language worship were difference between the English on I think Igbo language worship and a way deeper meaning. Igbo language worship. Okay, can you get some? Ada anyone when you go up to the pastor when you water ọbato ma onye ọcha ma onye Igbo ma onye Hausa ma onye Yoruba na-ekwu ọ ka ọ kọwara gị na ukwu anyị ma ọ bụ akụ ekpele na ukwu Igbo tọrọ ntọala ibe ya aghọta ọfụma ma ọ bụ na iso na ndị ihe ga Anglican Communion akụ akwụkwọ akụ Igbo na-agụ ya ifu ka n'Igbo ka a ihe Igbo na-eme Igbo a na-eme worship ekwesịsụ ya n'oyibo worship ihe Igbo na-emebu a na-efe ofufe ịbakọkwa ebe ọzọ Igbo na-eme onye worship ọ dịla a na-efe ofufe a na-efe ofufe ọ na-ada na-eru eru ime otu aha dị ije n'ikpere mmiri na otu ọ na-afọ ọ na-enwere dị otu aka worship Igbo na-eru eru and a na-agụ ya ọ na-abaghị na mkpụrụ so nke oyibo a na-akụ ya ọ dịka ị na-eme onwe entertain mana ịbanye na worship wee n'asụsụ wee tobe Chukwu feri ofufe ebe ụfọdụ ihe onyonyo a na-egosiche na African Magic efu etu ndị omenala si eto ihe a na-eme usoro egwu a na-agụrụ ya etu esi akwụ n'ọgbọ wee na ifo ịtụ ihe a na-emezu wee banye otu ọgba ka ndị na-ekpekpe okpukpe ụka kwesịkwara isi wee abụrụ ya na-agbakọ arụ ofufe ka ọ ịkwụsa arụ ị na-erunye ofufe ọ na-eru eru man of God mana ka njukene ka ya fụ owelu ka ihe eshi owel difference ị na-afụ like Igbo you are great yes you are only one Igbo ya go ya ị na-asị na owe difference na ime ya ịbanye na another Igbo song na na-ewe a deeper oya ka ị na-ekwu n'ihe
nke bụ eziokwu bụ na a na-enwe ka mgbazi okwu na ndị ji asụsụ oyibo na-efe ofufe ndị ji abụ oyibo wee na-efe ofufe na ha dịrọ mma mana ụmụ ya bụ nke enyere ndị Igbo si na nkụ dị na-ekele mba nri ma nwere nkụ mba ọzọ nke na-aba ike iche ihe ọbụla Chukwu ga-eru o na-erie mee ka mmụọ ozi otu na-eri mmụọ ọma na-esogbu na-anụ asụsụ ịkpọkwu onye ntụa nọ na nna anyị nche ịkpọchukwu mana onye Igbo ka m anyị na-ekpere Igbo mbenyezi ụlọ gaa maịrị gaa ọyasị ka ebe onye si ọzụkwa Ifeanyị na-ekpe ekpere ka onwe onye ọzọ ka emezi mmụọ enyi emu n'ala Igbo mmụọ na-eso m n'ala Igbo ọ na-atranslate kwe ihe m na-ekpe ọ na-ebie na-asụ ahụ ka m gbazie okwu na nachi ịgbabi ka ya shọpụ ị na-alọ nlọ kedu asụsụ iji alụ ma igburu onye Igbo ọ bụrụ anya na ị na-alọ nlọ egburu Igbo ka iji alọ nlọ ikpebe ekpere n'Igbo nke a bụ the prophetic dimension. Ọ dụrụ ọrụ iti n'enigwu ya ị na-enigwu ka asụsụ iji alọ nlọ asụsụ iji abụ ị na-akpọ ụlọ ụtọ na-alọ nlọ ife onwe gị na nlọ ị na-akpa nkata ị na-akpị ya n'oyibo ị na-akpị ya n'Igbo ọ bụrụ na ị na-akpị ya n'oyibo wee nye oyibo ọ bụrụ na nkata ị na-akpa ma ị na-alọ nlọ bụ n'Igbo iteta ụla ebe ekpere n'Igbo maka nwa ahụ ị na-alọ bụ a reflection of you in the realm of the spirit. So onye na-akọkwa agha ya ọbụla akọ na-akọ mana ịchọọ ka Chukwu bata n'ọrụ ụmụ ebe ya bụ mgbekete ekpere lokatọ ofufe na n'oyibo ọ dị m ka ihe na-eme anara aga nswichie banye n'asụsụ Igbo onwe na-akpọ ịdị emotional owe depth ịbanye your spirit, your soul, your body. Oh, when they know na channel I rather Igbo. But I don't hear what they are saying, but the presence of God in this worship is, I am feeling it. Pastor, can you really mana ọ bụrụ abalị asụsụ no the presence no the spirit mmụọ Chineke gbadata anụ ịgụọ ọrụ ndị ozi from chapter 2 down to chapter 4 ife ihe mere mgbe ụmụazụ bido sụba n'asụsụ dị iche iche ma ndị Juu ma ndị abụrụ ndị Juu ma ndị Grik onye ọbụla bịa na ọ bụrụ na mmụọ Chineke were ọnọdụ ma iji Igbo asụ ma iji oyibo asụ ọ matara mmụọ Chineke nna bụ onye nne ya ọrụ dị ọrụ ebube so I'm surprised na ikwu na enwere ndị anaghị anụ Igbo ha na-enweta ihe ebube maka enwe mmụọ akpọnye chidi ebube ihe ebube mebele ma onye na-anụ Igbo onye ara anụ Igbo mana ihe dị mkpa bụ ka esi ya onye mmụọ a maka nnekwu anụ dọbịa chọwa nnekwu mmadụ onye bụ nwa afọ Igbo were asụsụ nna ya wee kpọkuo Chukwu ma onye ma mkpọrọgwụ emere ebe o si Chukwu ọha binye ọ ya emere ma onye Igbo ma onye Awụsa ma onye Yoruba ma onye ọcha ihe dị mkpa bụ kedu ka esi akpọpe ihe mmụọ bụ ịkpọpekwere enyi fim agbabazi hey, okay. Imana, most people, I owe secretary recently. Oh, Igbo man, that's and the problem not that. Kekage shwembe advice. Can the matter na so na no because they will furaga walum church na people are supposed to be have na so much like that because you go na China first to go na to at their language. So what do you think, sir?
Fiana, because the Nara Sweet, and to one man, mana dịka nwa afọ Igbo dị mara asụ a sị na ofu amara akpụ na-egbe anya n'otu ịmara asụ ịchọwa ndị akụziri nke ịsụ na ụzụ blacksmith amara akpụ that doesn't know how to mold it. Okay, what is ogene? Ogene is gong. You will look at the cat. Okay. Hawk is hawk. That's the bird. If you look at the tail, it's always like this. Okay. It will guide you. Okay. So what I'm saying in essence is that ọbụ na ịmara asụ enwere ọtụtụ akwụkwọ ndị Igbo dị nọ na ma YouTube nọkwa in social media itinye gebe ọdụọkwa isi maka ụfọdụ parents na-asụ oyibo ụfọdụ kwa na-asụ Igbo mana nwa ya pụta ụtụtụ by 7 jebe akwụkwọ ọ ya nọride akwụkwọ kwụọ 3-4 mgbe o ji abata na ebe 5 ike agwụgwọ how many hours ka o nwere ya na ụmụ ya alalụkwa ụtụkwa ọpụọ. So if you look at it, ụmụaka ahụ nwere more hour in school than with their parents. So ọbịa mee isi Igbo abụrụ problem ọ na-eme onye ọbụla fet mana ị adị intentional. That is ikwu ihe a ihe eme ịzọba onwe gị and ịzọba onwe gị zọta kebụrụ nke bụ eziokwu ndị ichie na ndị bụ nna anyị na ha na-alụkọ ihe ndị mmadụ aghọtara ndị bụ ọbụrụ ajọ mmadụ nwụọ ọbụla ajọ mmụọ kai anyị agbakọkwa ebe ọzọ na ajọ mmadụ nwụọ ọbụla ajọ mmụọ. so anyị na because we are spirit na spirit does not die. mana ezigbo mmadụ mmụọ ọbụla ezigbo mmụọ so ndị ichie ndị bụ ụzọ bụrụ ezigbo ọrụ ama mfogho na ọnọdụ adị anya n'ihe mmụọ kwakịtị anyị abịa ụmụ ụfọdụ mmadụ ya bụ ịkpa ha aka nna ha ebinye si na onwere ya eme nwe ihe niile a rụkọrọ ọrụ na mmụọ a na-enwe spirit of fathers. Ndị agwanaghị n'ọsọ your fathers are a problem. No, not all of them. O nwere ndị bụrụ ezigbo ndụ bụ ezigbo mmụọ. Great grandfather mụ afịa bụ Orisakwe. Great grandfather. My own afịa bụ Orisakwe. Okay, sir. Chukwu, yes. At that time. So when ndị man of God, o wee na-aba na. Ka anyị gosi ịbara ya kpọbọ agụ n'ime. Imana, Abiasi, we are connected to the covenant of Christ, to the bloodline of Christ. I disconnect from the bloodline of my fathers. You understand? If no one is ezigbo, he disconnect. You have to disconnect. Go no like ezigbo in connection. The bloodline of Christ is what we are connected to. We are not the only one to be connected to it. Okay. We will be connected. Because judgment bụ etu esi icheki ya achọ nka ịpụ na metọbika. Icheki ịtụ akwụsị wee gwa anyị o si na enwe ndị nwụrụ na Christ. When Jesus died, they resurrected. Ọ bụrụ na ọsọ na blood covenant of Christ won't. Can they resurrect? They can connect because Jesus answered before the death. Prophet Abakujime. Well, the righteous one, they resurrected. By his death, they resurrected. Yes. So blood, you cannot as well have redeemed them. So they were connected. They were waiting for the promise. It's like he connected phone with a charger. Na talk about and we're going to put a challenge since. Now take a power back. So immediately Jesus died. They resurrected. The trigger. Hang up and no cause. So no kunya no kwa okay ke kunya no ko ka fo kunya no mgbe Jesus could be woman bam or could get a current ya. Have you? So a man cut her off. That's hey. Na ka kwa deeper revelation man of God. No, if I don't work Canada, go now.
karịrị ihe dị n'akwụkwọ. Nke edekwe n'akwụkwọ a sị na ọ bụ na edebe ihe niile Jizọs mere n'ụwa ma nnagide nke e nyere apatime akọwara ya efu. Revelation is continuous and it's something that he has said o si n'ọgbọ ruo n'ọgbọ. Ọbụla ọbụla Chineke na-akụziri ha ụzọ ka mma n'ofufe ha. Pastor, last question before I buy or wasn't to Kaipa. Last question don't you Job? No, when the new generation now put her Job do but said I don't want to come back again. Nigeria, get out. But away dika the mother they connected to his father's house. Is this something that Otan Nokita now? One day Shimbana. The mama Nazina Benam, I have fucked Nigeria. Sorry, let Nigeria go, let my Igbo go. I want to stay abroad. You understand? Or where they can like that. Or is my advice? Nke bụ eziokwu na ụfọdụ mmadụ dị broken. Mgbe ya na-akpọ mmadụ ime omume n'ihi ihe ọ gabiga. Okay. O nwere onye na-ekwu dị okwu aji anya ọmụ ikwu. Onye ọbụla ifo ndị ọjọọ obodo oyibo eji nke ndụ nsogbu ọsị Naijiria okwu gbakwa omume. Onye ahụ na-ekwu maka ihe ọ gabiga. Ada mmekpa arụ ma ọ bụ afụfụ ma nsogbu ọ naghị ekwu na ọ chọrọ ikwu n'ọnọdụ ọjọọ ma ọ bụ ihe mmegide emere ya. Nwere onye na-ajụ ana nne ya. Nke bụ eziokwu bụ na foundation na ntọala na ebe isi nwee control over your life. Foundation ebe mmadụ until you receive Jesus now. Yes, until you receive. Even with Jesus, only control. The control is so powerful that I never first they were out there in the Obu no we see na ntan ezi no mmadụ na-enye nsogbu si na onye aya nwa n'ilo before no di. Mmadụ etonte o mere ihe gbasara ya. Zo onwe ekpele jụọ Chukwu ka emebie ma ọ kewapụta ya na ya. Onye a nwere ike kwụba aka ọtọ na-ezere ụmụ nwoke bụrụ virgin na-eme ihe na okwesị ime si na onye ọbụla ya afọ ya bụ di ya. Ozezie niile ahụ ọ ya eze because na foundation ahụ na nwere ime maka ya. Enwere ofu ụbọchị ndị ori awabata na-ekwu onye mbọsị ya erepịa ọ bụrụ na ọ nọ na nsọ na ọ nọ na ọnọdụ iji ime mbọsị ya erepịa mbọsị akọ ya dị ime ka e wee mmezuo na foundation. So you need to know what they know. You need to information. So he had no that one much more weapon. Another abundance of Boston. It was now months. He had what in a hair when you block alone. As I'm now, and I die, you could celebrate you. Mona has already said them up to place. Wow. So, Obuna, it was also when you are seeing no kitchen, but also general. Another one, no, yes. Now I can't make Igbo because bed in the floor, in the floor, stomach is in the ground. They fly in there. They fly in there. The stomach is in the ground. So that's another issue. You know, no matter how far you go, you are connected to your ground, to your foundation. Somebody of that proverb. No. After in Miami, a bird can be up there, but when you want to eat, it will come down. Oh. After that is. Yeah. You come back to eat. Okitaki. Okitaki connect here. One for the check, I could fetch out. If then you can't get food there, you must come down to eat. So then I call Nigerian car, Ben car, Mbosyozuda. Mananda did I for the association if I die, bury me there. Here over my trading here. Carry. Almost for do is no harm will come back to Hamara. Are you serious? For the news of Anna Choppers, okay, be Mara, here, Jew.
ụfọdụ eje mee ego nwaanyị n'obodo ọ nọ gbaa akwụkwọ ụmụnna adịrị ịba a na-agbụ onwe ya emekwe na nwee ndị ya eme because of foundation. For foundation, ihe nọ n'ala. Enwere na-asị na a na-achọ nwa ọ na family gasa mụ ị mara edi ihe butere ihe omimi dị n'ihe a nne nwere ya ajụ Jizọs ndị be ha jụrụ ya mana emechaa ọ nachi egwu ụmụ nke ọ natara hazie nwoke kedụzi miracle ị na-eme everywhere mee ọ na-eme ha ọ pụchakwa ọ nachiete ọ bụrụ na Jizọs anyị na-eso na-abụ ọ pụcha ọ nachiete ben ya kedu even mgbe a mụrụ ya ebuli egbe ọzọ jee Ijipt emechakwa nachite mmụọ si asị aje osisi atọzia n'ije ọ na-eso mmadụ ka eso ụzọ ụkwụ ya. Yes. Chineke ihe ka dị deep. I'm so happy to talk to you. This is where we get reflection. It's not something you write anywhere. It comes as rhema.